N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge anyị na-atụ anya na-ene anya maka ọmụmụ nke onye nzọpụta. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka odudu ya, maka mgbazili ya, maka ihe ọma niile nke o ji achọ anyị mma. Ọkacha odudu odula anyị n'izu ụka gara aga wedubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyelụ tata. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọkwazi ya n'ụzọ pụrụ iche ka ọmụmụ nke onye nzọpụta wetara anyị ngọzi, wetara anyị mbunye elu, wetara anyị agamniru na nchekwaba. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na unu ụmụnna m, emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịratụ ezi omume kwesịrị na ngeme, site na mmehie m nke kasịrị ukwuu. Ya ka nje ayọ Maria dị ngọzi Virgin ọgbụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m nrọba m osebụ ụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị niile ebere, gbaala anyị njọ anyị ga ma duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke, biko were amara gị hụjue n'obi anyị. Ị sitere n'aka mmụọ ozi zitere anyị ozi ọbịbịa nke nwa gị. Mee ka anyị site n'ahụhụ n'ọnwụ ya bata n'ebube nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amụma Azaya. Onye nwe anyị gwara Ahaz okwu ọzọ sị, rịọ oseburu ụwa Chineke gị ihe ịrịba ama maka onwe gị. Ị nwere ike rịọ ka ihe ahụ si n'ebe miri emi na ala mmụọ bịara gị, ma ọ bụ n'ebe dị oke elu nke igwe. Mana Ahaz zara ya sị, mba, agaghị m anwa onye nwe m ọnwụnwa. Onye nwe anyị asịkwa ya, ụlọ David, ngwa gee ntị ugbu a. Ọ bụ na o zubereghị gị ịkpasu ndị mmadụ iwe, o ruokwala nke ịkpasu Chineke m iwe. N'ihi ya, ugbu a, onye nwe anyị ga-eji aka ya enye gị ihe ịrịba ama. Lee ihe ịrịba ama ahụ. Nwa agbọghọ ahụ dị ime. N'oge na-adịghị anya, ọ ga-amụkwa nwa nwoke. Aha a ga-akpọ ya bụ Emmanuel, nke pụtara Chineke nọnyere anyị. Okwu nke oseburu ụwa. Ka onye nwe anyị bata, ọ bụ eze nke otito. Onye nwe anyị nwe ụwa na ihe niile juru n'ime ya, ụwa na mmadụ dum bi n'ime ya.
Ọ bụ ya guzowere anyị n'elu osimiri. O mere ka o guzosie ike n'elu mmiri. Onye ga-agbago n'ugwu nke Onyenwe anyị? Onye ga-eguzo n'ebe nsọ ya? Onye aka ya kwụ ọtọ, onye obi ya dị ọcha, onye anaghị achọ ihe na-abaghị uru. Ọ ga-anata ngọzi n'aka Onyenwe anyị, natakwa ụgwọ n'aka Chineke onye nzọpụta ya. Ọ bụ ụdị mmadụ ndị a na-achọ ya, na-achọ n'ihu Chineke nke Jekọb. Ihe ọgụgụ nke a si n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Rom. Pọl, odibo Kristi Jesu, onye Chineke kpọrọ ịbụ onye ozi na onye o wepụtara iche ikwusa ozi ọma, na-edere unu akwụkwọ ozi nke a. Chineke kwere nkwa na mgbe ochie izi anyị ozi ọma nke a site n'ọnụ ndị amụma ya, dịka edere n'akwụkwọ nsọ. Ozi ọma nke a bụ maka nwa ya bụ Onyenwe anyị Jesu Kristi. Abịa n'ịghọ mmadụ ọ ghọrọ, a mụrụ ya n'agbụrụ David. Abịa n'ịbụ chi dị nsọ nke ọ bụ, Chineke jiri ike ukwuu gosi na ọ bụ nwa ya, site n'ime ka o si n'ọnwụ bilie. Site n'aka ya, Chineke nyere m amara ịbụ onye ozi n'ihi Kristi, ka m wee mee ka mba niile kwere na Chineke na-aṅakwa ya ntị. Unu ndị bi na Rom, ndị a kpọrọ ịbụ ndị nke Jesu Kristi, sokwa na ndị niile m ga na-eme ka ha kwere na Chineke ṅakwa ya ntị. Ya mere, ana m edetara unu niile ndị bi na Rom akwụkwọ ozi. Unu bụ ndị Chineke hụrụ n'anya na ndị ọ kpọrọ ịbụ ndị nsọ. Amara dịrị unu, ya na udo nke si n'aka Chineke Nna na nke Onyenwe anyị Jesu Kristi. Okwu nke osebụrụ nwa agbọghọ ga-atụrụ ime n'amaghị nwoke, bịakwa mụta nwa nwoke. Aha a ga-akpọ ya bụ Emmanuel. Ihe ọ pụtara bụ Chineke nọnyere anyị. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Etu a ka esi mụọ Jesu Kristi. Mgbe ahụ, ikwu na ibe ekwekọrịtala na Josef ga-alụ Maria nne Jesu. Ma mgbe ha na-ebikọbeghị, a hụrụ na Maria dị ime.
site n'ike nke mmụọ nsọ. Ma ebe Josef bụ di ya bụ onye ezi omume, ọ chọghị ịkpọpụtara ya ọha, kama o zubere ịchụ ya na nzuzo. Ma mgbe ọ na-atụgharị ihe ndị a n'obi ya, mmụọ ozi nke Onyenwe anyị gosiri ya onwe ya na nrọ sị, Josef nwa David, atụla egwu ịkpọrọ Maria nwunye gị, n'ihi na nwa ọ dị ime ya sitere n'ike nke mmụọ nsọ. Ọ ga-amụ nwa nwoke, ị ga-akpọ ya Jesu, n'ihi na ọ ga-azapụta ndị nke ya na mmehie ha niile. Ihe ndị a mere ka e were mezuo okwu nke Onyenwe anyị siri n'ọnụ onye amụma kwuo sị, lee, nwa agbọghọ na-amaghị nwoke ga-adị ime mụta nwa nwoke, aha a ga-akpọ ya bụ Emmanuel, nke isi ya bụ Chineke nọnyere anyị. Ya mere mgbe Josef tetara n'ụra, o mere dịka mmụọ ozi Onyenwe anyị gwara ya, wee kpọrọ Maria nwunye ya. Ma ọ bakwughị ya ruo mgbe ọ mụchara nwa. Josef wee kpọọ aha ya Jesu. Ozi ọma nke osepụrụ ụwa. Amara gị ezuworo m Chineke onye kere mmadụ, amara gị ezuwo onye nwe m. Unu makwakọ aka. Amara gị ezuworo m Chineke onye kere mmadụ, amara gị. Kwụsie ya ike. Amara gị ezuworo m Chineke onye kere mmadụ, amara gị onye njem ọnụ, amara gị ezuworo onye nwe m. Haleluya. Ka anyị jide ya taa. Nke mbụ, ọ bụ ihe nnukwu ọṅụ na anyị gbakọtara ebe a ikpere Chineke n'ụbọchị tata. Ana m ekele n'izizi onye ụkọchukwu anyị Fada Cosmas, onye nyere m ohere ma sị m kwuo okwu ole na ole n'ozi ọma ụbọchị tata na ihe ọgụgụ niile agụpụtara anyị tata. Mụ onwe m na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche maka na anọ n'ala ndị dị ndụ n'ụbọchị tata. Ọ bụ ihe inye Chineke ekele. O nwere obere akụkọ m kọrọ Fada Cosmas tupu ebido maasị taa. Ya bụ njem niile m na-eje ruo na ngwụcha afọ a bụ inye Chineke ekele. Anyị so ndị abụ ọma n'ụbọchị tata na abụ ọma nke anyị kwere na aja maasị tata, ka Onyenwe anyị bata na ọ bụ eze nke otito. Ọ bụ nnukwu ihe dị mkpa ka anyị mara na onye na-abịa na ndụ anyị na ọ bụ onye eze ka ọ bụ. Na ọ bụ anyị tụwe dị nwenụ eze, dị nwenụ echikwu anyị eze, anyị abụrụ ụmụ ndị eze. Ana m echeta ofu akụkọ n'ofu ezinụlọ. O nwere ihe mere nne mụrụ ụmụntakịrị akpa agwa adịghị mma, akpọrọ ya jee ụlọ nga. Mgbe o jechara nga lọta, ya na di ya bido kọba ọnụ. Mgbe ha na-akọ ọnụ, di ya sị, ana m enye nsogbu? Ọkwa gị bụ onye na-enyegbu onwe gị na nsogbu? Ọkwa inyechala nsogbu wee jee nga?
nwaanyị wee sị ya, ọ ka fọkwara na gị, ị ga-echekwanụ nga nke gị, ijezie nga anyị niile wee bụrụ ndị oje nga, ụmụ anyị wee bụrụkwa ụmụ ndị oje nga. So that means na ihe ọbụla nwere consequences. Ihe ọbụla nwere ihe ọ pụtara. Ichibe di nwenụ eze na ndụ gị dịka ezigbo nwa Chineke, Chineke n'onwe ya emezie gị, gị nwa bụrụ nwa onye eze. When you enthrone God as king in your life, by consequence, natural consequence, you as a child of God, you also become a prince or a princess or the child of the king. So ndị abụọma dị very explicit about it. O doro ha anya mgbe ha sịrị anyị ka anyị kwere ka di nwenụ bata maka na ọ bụ eze nke otito. Unu cheta izu ụka gara aga, a few weeks ago, mgbe anyị na-ekwu Mass the last Sunday of the year, 34th Sunday of the year, anyị jiri ya mee feast of Christ the Universal King. Ọ dị mma ka anyị na-aghọta na onye anyị na-eso okporo ya bụ onye eze. God is our king. Abụọma mere ka anyị ghọta, he is the king of glory. Abụọma 24 verse number 1, O gates, lift high your heads and grow higher, ancient doors, and let him enter who is the king of glory. In Psalm number 97 verse number 11, let him enter, he is the king of glory. The Lord is king. He reigns on high. And ihe anyị ghọtara maka onye ọbụla na-aga akwụkwọ nsọ, ihe anyị ghọtara bụ na amụma e buru maka di nwere anyị bụ na di nwere anyị Jesu Kristi na ọ ga-abụ onye gịnị? Onye eze. The prophet Isaiah chapter 9 verse number 6, for unto us a child is born, unto us a son is given. Dominion and kingship and authority rests on his shoulders. Ọ bụ onye ọchịchị, ọ bụ eze nke gịnị? Udo, the Prince of Peace. Even onye mmụọ ọma gbara ama ọmụmụ di nwere anyị Jesu Kristi gwara anyị na ọ ga-abụ onye eze. That's what he told us in Matthew chapter 1 verse number 22. Ọgwa Naidas of Virgin Mary, Osia, the child that is to be born of you is going to be called the Son of God, the Most High, and the Lord God will give him the throne of his father David. So it points again to his kingship. He is the King of glory, and that is why we enthrone him as king. Ndị isi ọwụwa anyanwụ wee bịa Matthew chapter 2 verse number 2. Ihe a jụrụ n'ụlọ Herod bụ, where is he born? Jesus, the King of the Jews, so that we can go and do him homage. Ka anyị jee kpọrọ ya isi ala maka na ọ bụ gịnị? Onye eze. Of course, it is the same Jesus, otu Jesus abụ onye gwakwara Pilate na John chapter 18, my kingship is not of this world, and my kingdom is not of this world. And even right on the cross, which we call the throne of the cross, n'ebe ahụ nọ na-achị eze n'enu obe. What happened there? Even the thief, onye ori a na-akpọgbu ya na ya, I said, Jesus, remember me when you get into your kingdom. So we must know that he is a king. He is the king of our lives. The mistake we make sometimes, ebe anyị na-agaghị ụzọ ọtụtụ mgbe bụ mgbe anyị na-eche that we are in charge. When we think we can run our own course. Anyị nọgide anyị chere na anyị ga-ebiri ndụ anyị. Maka gịnị? Anyị chere na okwu Chineke, na Chineke bata na ndụ anyị, na o nwere ihe ọ ga-anapụ anyị. Mana nke bụ eziokwu bụ na kama Chineke bata na ndụ gị napụ gị ihe, kama Chineke bata na ndụ gị o mejupụta gị na ndụ gị. Maka ma ọ bụrụgodu ekpere anyị na-ekpe, our prayers, Father Cosmas, you remember we say it at the liturgy,
that even our prayers would add nothing to the greatness of God. Rather, it continues to bless us and to supply us and to increase the grace of God in us. And that is all we need. Anyị chọrọ ka amara Chineke bawanye n'ime ndụ anyị. And that is why ọgbọghọ uru ọ ga-abara gị gị nọgide ịgbanyere Chineke azụ ma gị nọgide gị sị I am going to pick and choose. I am going to cherry pick when I want God in my life and when I do not want Him in my life. And like I used to tell so many people, I say, if you are going to calculate in this life, and if you are going to add in this life, if you do not calculate with Christ and with His cross, the result of that equation is going to be useless. Ị na-agbakọ, na-achịkọta, mana ị naghị-achịkọta n'ebe dị nwere Jesu Kristi nọ. You are wasting your time. And that's why He told us in Luke's Gospel chapter 7, He said, those who do not gather with me, they only scatter. That's what they do. You either gather with Him or you will scatter. And there is no other opportune time to know this fact and to bear it in mind. And when ọzọ kacha mkpa etinye n'obi anyị akaricha ogbe anyị na-agbagote gradually we are coming close to the celebration of Christmas. In a few days coming, we will be celebrating Christmas. The jingles are intensifying and intensifying. Many people are forgetting that it is going to be a Merry Christmas, and many are thinking it's going to be a Merry Merchandise. I know for you, many of you, and even for myself some days, I'm looking through the internet to see the best deals that come out of the stores within this time of the season. We are looking for the best gifts that we are going to give to our friends, and at the same time, we're even calling some of our friends and telling them, this is what I really want for Christmas, right? It is a natural given. But I tell you, no matter what you do, no matter what I do, may we never forget the reason for this season. Let it not elude us. Let it be part of what we are calculating and casting and counting on, the reason for the season. That it is about Jesus, the Son of God, who is coming into our time, into our world, into our space. It is about Emmanuel, a Hebrew word which means Elohim is with us, or God is with us. It is about the divinity that is coming to invade our own temporality. It is about God Himself, whose timelessness, agelessness, His own constant eternity is taking up our own temporality with all of its changes and putting it back into His own eternity. God Himself is trying to make us more and more timeless, ageless. God Himself is taking us to a greater height by having His Son take flesh, live with us, be one of us, and habit among us. The second reading today, what Paul is telling the Romans, that is what it is all about. The grace of God has come down to us. And so we are here to live like children who are filled with the grace of God. Amen and amen. Ihe niile bụ ejiri mara ndị amara Chineke nọ n'ime kwesịrị ịbụ ihe dị na ndụ anyị n'oge ugbu a. Ihe anyị ga-edobe n'iru anyị na-azọ njem anyị bụ ihe amara Chineke mere anyị. Everything we are celebrating is about what the grace of God has bequeathed to us. Imagine the story of Joseph and Mary. Luke chapter 1 verse number 48 gwara anyị gbasara nne Jesus. N'etiti ụmụ nwanyị niile ịkacha dị gịnị ngọzi. Nke anyị gụrụ tata n'oziọma Matthew wee na-agwa anyị na Joseph bụ a righteous man. Those double qualities
of blessedness and righteousness is the same quality, or are the same qualities that are expected to live inside of you and inside of me in order to fulfill our vocation and our mission. I tell you, ụmụ Chineke, nsogbu anyị nwere n'ụwa today, the troubles we are going through in the present time, it is more about the problem that you and I, many times, because we want things to be convenient for us, maka anyị na-achọ ihe nke ụwa chọsi ike, na-achọ isi mbi anya mpịa, omego, we are beginning to lose sense of our mission and our vocation. The loss of the sense of mission and the loss of the sense of vocation is what is keeping you and I in the dark. Because I tell you what I know. Once a culture, once an individual, once a community allows itself or allows himself to be softened by the moral and the spiritual imperatives of the gospel of our Lord Jesus Christ, that culture, that community, that family, that individual becomes the example, the paradigm for seeing what it means to live the life of faith and to live the life of grace. But when it is denied, when it is overlooked, the effects are not only socially, spiritually, and even anthropologically catastrophic, but that culture, that individual remains perpetually in the dark. Now, I remember a book, I remember my father Cosmos Iguriana philosophy, Philip Reef, a book that he published sometime in the 1940s. Now, I want to refer to that book. In the 1940s, look at the time we're talking about. In the 1940s, we're talking about. It's not even in the 1980s, not even in the 1970s, not even in the year 2000. This is the 1940s when Philip Reef wrote something about what we are going through. I say that sometimes in this life, what he wrote, he said that people are so immersed into what he called, number one, middle class careerism, creature comfort, high-tech gadgets, diverting people from the abyss of nihilism in the surrounding modern culture. Imagine that. 1940s we're talking about. Can you imagine 1940? Somebody writing, someone who has such an introspection to write middle class careerism, creature comforts, high-tech gadgets. 1940s. Diverting people from the abyss of nihilism in the surrounding modern culture. You and I. Or high-tech gadgets. Huh? I'm guilty of it. You are guilty of it. Some days we have it in our hand. We think, oh, we got it. You know? Oh, the one commercial. I don't know if you've seen that commercial. Or somebody calls that, I got it. I think insurance company, right? I said, I got this. I got this. Then OCC is in there. I say, I don't got this. You know, something like that. And that is where we are. But imagine the double qualities of righteousness and blessedness, what it did to the family of Mary, Joseph, and Jesus. And imagine what copious blessings it will bring to you and bring to me if we allow ourselves in every spirit of docility to allow those double qualities of blessedness and righteousness to live inside of us, to be part of our decision making, to be part of our journey. Because how we see that ikwere or derogate to our. If you show your back on God, God is not going to barge into your life by force. If there's something I know about God, I don't know what it was on Marabasa. The only thing I know about God is that God is a gentleman. He's not going to barge into your life by force. What did he tell us in Revelation chapter 3, verse number 15? Behold, I stand at the door and I knock. Whoever opens, I will do what? I will come in. So if you refuse to open, you think he's going to come in, you're wasting your time. You go to confession, and if you refuse to even confess your sins, God is going to take your sins away by force? No. He's never going to do that. You got to confess it.
You got to be open to him. Ị ga-agba onwe gị ọtọ n'iru ya. Ị ga-eghewe obi gị oghe. Ya wudu ụzọ gị oghe. O mezie gịnị? Ọ bata. Now, lastly, we talk about the season of Advent. We already know what it means. Adventus, advenio, coming toward. The coming toward is something that does not just happen in one day. It is an endless movement. It is a reoccurring movement. Every day God comes into our lives. Every minute, every second, God comes into our life. In every decision we're making, God comes into our lives. But the question is, are you willing to allow yourself graciously to be open to God's visitation? Amen and amen. Ka anyị kwụ n'ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke. Ihe dum ụwa na-atụ anya na ndị ya anaghị atụ anya. Ya na otu onye ihe si n'ihe ezi Chukwu, si n'ezi Chukwu amụrụ ya mụ, eme ihe mee ya na nna bụ otu ihe, ihe ha jigoro Chukwu, onye si na ya, onye si na ya ihe onye maka iya na maka ịzọpụta anyị siri n'eluigwe gbadata. N'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọrụ gụrụ n'eluigwe nọdụ n'aka ube ya, ibe ndị ndụ na ndị nwụrụ anwụ, onye ọchịchị ya na-enweghị njedebe. Mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa
ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'obi gị n'ụzọ pụrụ iche iji welu sọpụrụ gị, iji wee nye gị otito, iji welu yọtakwazi ike nke si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-achọ ibulu ọtụtụ ebumnobi anyị, ọtụtụ mkpa anyị gosipụta gị n'ụzọ pụrụ iche, n'ihi na anyị ma na ịbụ Chukwu na-aza ekpele. Amen. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Karịnatazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ niile nke anyị bụ n'obi anyị. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m. Were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were m ihe dị gị mma, Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị gị mma. Chineke efula anyị n'anya, anyị ewelugo obi umeala, obi nsọpụrụ wee bịakwute gị n'ụbọchị tata. Anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ezinụlọ anyị niile, aka ọlụ anyị, ọpụpụ anyị niile na mbata anyị niile, ụgbọelu niile, ụgbọala niile runye gị n'aka n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka ichekwaba anyị niile, ka ị na-agọzi anyị, ka ị na-edu anyị, ka ị na-egosi anyị ụzọ kacha mma nke anyị ga-esi wee na-ebi ndụ anyị, ka ọ bụrụ ihe ga-ebutela anyị aṅụrị ma wetakwazili gị otito site na Kristi onye nwe anyị.
ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ, anyị ji aṅụrị na-ebute onyinye n'ebe nchụaja gị dịka isi were mmụọ gị doo Maria asọ mgbe ọ dị ime nkesa otu nwa gị. Biko were otu mmụọ ahụ doo onyinye ndị a nsọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ welite n'obi ihe nọ anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oke niile na ebe niile, o nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye ndị amụma niile kwupụtara ọbịbịa ya. Nne ya bụ Virgin jiri ịhụnanya na-enweghị atụ buo afọ ime ya. Jọn Baptizim mara amụma na ọ ga-abịa were gosikwa ya mgbe ọ bịara. Ebe anyị na-akwado maka oriri nke ọmụmụ ya, ya bụ Kristi na-eme ka obi anyị ju na aṅụrị, ka o were bụrụ na mgbe ọ bịara ọ ga-ahụ na anyị ji ebere na ukwu otuto na-eche nche. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile
mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Joseph dị asọ bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji nke niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Ka anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were ebe ọkụ wee Chukwu nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị, osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyarịta n'onwe unu ekele nke udo. Amen.
ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ obebe.
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, inyela anyị oriri nsọ nke a iji gbaa anyị ibe nkwa nke ndụ ebighị ebi ikwere anyị. Anyị na-arịọ gị, otu anyị na-erute nso na nnukwu oriri nke nzọpụta, mee ka anyị were nsọpụrụ na-eme emume ihe omimi nke ọmụmụ nwa gị bụ Kristi, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ka ndị kwaya duo na anyị maka second collection. Otito dịrị Jesu. Biko Okwashi Parish. The African community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their children's Christmas party, Sunday, December 18th. It will start at 12 noon in the church basement. So everyone is welcome to attend. The parish reminds you to please fulfill your pledge in support of the Catholic Appeal campaign so that our goal will be realized. Also, we thank all those who have been able to pledge and redeem. And because God will help you to redeem your pledge. If you would like to dedicate a Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin there at the back of the church. The donation remains $30. So we still have a few trees available if you're still interested. Next week, the second collection will be in support of Catholic charities, because parish area for us to be generous when we do give towards the second collection for Catholic charities. Advent confessions will be on Monday, December 19th. Okay, between 4 p.m. to 8 p.m. Okay, we're in the church here. Also, due to the current high rates of flu and other respiratory conditions, everything is spiking up again. There are various forms of respiratory issues going on, RSV on the increase. The children are most vulnerable. Because of that, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation for all indoor settings, such as meetings and parties, for the safety of our children and our families. Because our very important announcement here, so that we become conscious of the fact that when we are around each other and we are in a congregation or any form of gathering, through our masks, because to protect ourselves and our loved ones. Come and join us for our Christmas celebrations. It will be on Saturday,
we have our Christmas Eve Mass at 5:30 p.m. and Christmas caroling, where we invite you to come and sing to baby Jesus at 10 p.m., followed by the Midnight Mass at 11 p.m. So on Christmas Day, which is Sunday, we're following regular mass schedule. So more information can be obtained in the bulletin. We are proud to announce that the following student from our parish has attained honor roll status at the Mary Louis Academy. Principal's list, Elise Deschamps. Congratulations to her and her family. Incidentally, the name of that individual is not inscribed here. Because the choir, Abasa choir mistress wants to meet with you just for brief minutes, okay? And then Jishika Soranora, so that we put ourselves together, like our special celebrations next week for our Christmas. Again, big huna, I'm sure everybody was in receipt of the notice and notification that went out in our forum about the Christmas party that was supposed to be held today for our children. Due to logistic reasons, because it moved to next week on Christmas Day. And we will celebrate our kids on Christmas Day, because everybody should endeavor to be here that day. Okay, very nice and powerful. So because let us bear that in mind, and we also apologize for every inconvenience. Here today. So because next week we will hold it on the their own pledge. We still have a few because Jishika to redeem it, so that we can give our children a very befitting Christmas party this year. Any birthday celebrants? Anybody celebrating the birthday? Okay. Okay, don't be shy. May God bless you, and may the hands of God never depart from you. Amen. May the power of God continue to guide you to your destination in life.